anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịgo n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Good afternoon, everybody. Mass ụbọchị tata bụ onye na-ayọ Maasị Veronica Anụfọrọ. Ọ na-ayọ maka nchedo nke Chineke n'ebe David ukpere nọ. Ụmụnna, ịkwadozi nwaanyị nke ọma maka eme nke Yukarịstịa dịsị ka anyị rụta na anyị bụ ndị omenjọ were ohere ayọ Chineke mgbaghara maka njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị rụgharị erugha, onye nwaanyị mee ebere. Ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebere.
arịrịọ. Chineke nna anyị, ndị ji ezi obi na eziokwu efeghị ka anyị were ka ndị nke gị, biko nye anyị amara gị ka anyị wee bie ndụ ahụ ga-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị. Anyị na-arịọ ka site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ejigo n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Ọsọ gị, ị nwere ike idebe iwu Chineke. Ime uche ya bụ ihube isi. Ihe echere gị n'ihu bụ ọkụ na mmiri. Nke ọbụla ị chọrọ, ji aka were ya. Ihe echere mmadụ n'ihu bụ ọnwụ na ndụ. Nke ọbụla onye họrọ, enye ya. Amamihe onye nwe anyị ebuka. Ike ya pụrụ ime ihe niile. Ọ na-ahụzu ihe niile. Anya Chineke na-ahụcha ihe dum o mere. Ọ na-aghọta ihe ọbụla mmadụ na-eme. O nweghị onye ọbụla ọ na-edunye ka o mee njọ. O nweghịkwa onye ọ na-enye ike ịgha ụgha. Okwu nke oseburu ụwa. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke ngọzi dịrị ndị ụta na-adịghị, ndị na-aga n'usoro iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-edowe atụmatụ ya, ndị obi ha niile na-achọ ya. Ngọzi dịrị ndị na-eso iwu I nyere iwu ma a ga-eleru anya ala debechaa atụmatụ gị niile. Iwu ọ dị nnọọ ka m guzosi ike n'ịga n'okporo ụzọ iwu nke Onyenwe anyị. Ndị na-eso iwu mere nwa odibo gị amara ka m bibe ndụ wee na-edebe okwu gị. Meghee anya m ka m wee tụlee uche n'ịdị ebube nke iwu gị. Onyenwe anyị, kụziere m okporo ụzọ nke iwu gị, ka m wee tọọ anya n'ala debechaa ha niile. Nye m ike ileru anya ala ka m wee debe iwu gị, bịakwa were obi m niile debechaa ha. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint.
ma otu ọ dị anyị na-ekwu okwu amamihe n'ebe ndị tozuru oke n'ime mmụọ nọ, ma ọ bụghị amamihe nke oge a ma ọ bụ nke ndị na-achị ụwa taa. Ndị amamihe na ọchịchị ha na-agafe agafe, kama anyị na-ekwu okwu amamihe nke Chineke n'ụzọ dị omimi, bụ amamihe nke Chineke zonarịrị ụmụ mmadụ site na mbụ, nke Chineke kara aka tupu eke ụwa na a ga-ekpughe ya n'oge a maka iwetara anyị otuto. Ọ dịghị onye ọbụla n'ime ndị na-achị ụwa n'oge a ghọtara amamihe ahụ. Ọ bụrụ na ha maara, ha agaghị akpọgide onye nwe ebube n'obe. Ma dịka akwụkwọ nsọ si kwuo, ihe anya na-ahụbeghị, nke ntị na-anụbeghịkwa, ihe obi na-echeghị na ọ pụrụ ime, ka Chineke dozirila ndị hụrụ ya n'anya. Ma ọ bụ naanị anyị ka Chineke ekpughere ihe omimi ndị a site n'ike mmụọ nsọ ya. Mmụọ nsọ ahụ na-enye ya na-enyocha ihe niile, ọbụna ihe omimi niile dị na Chineke. Okwu nke ose bụ ụwa. Onye ọbụla hụrụ m n'anya ga-edebe okwu m. Nna m ga-ahụ ya n'anya, anyị ga-abịakwute ya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Mathew dere. Jesu gwara ụmụazụ ya sị, unu echekwara na m bịara imebi iwu Mozis ma ọ bụ nkụzi ndị amụma. Abịaghị m imebi ya emebi, kama abịara m imezu ya emezu. N'ịgwa unu eziokwu, ruo mgbe eluigwe na ala ga-agafe, ọ dịghị otu ihe ọbụla dị nta, ọbụna nke dịkasịrị nta, nke ga-esi na iwu Chukwu wepụ ruo mgbe emezuru ha niile. Ya mere, onye ọbụla na-emebi otu n'ime iwu ndị a, ma ọ bụ na nke dịkasịrị nta, wee kụzikwere ndị mmadụ ime otu ahụ, ga-abụ onye dịkasịrị nta na alaeze eluigwe. Ma onye ọbụla na-edebe iwu ndị ahụ, wee kụzikwere ndị ọzọ ime otu ahụ, ga-abụ nnukwu mmadụ na alaeze eluigwe. Asị m unu, ọ bụrụ na ezi omume unu adịghị akarịrị nke ndị ode akwụkwọ na ndị Farisii, unu apụghị ịbanye n'alaeze eluigwe ma ọlị. Unu anụla na agwara unu mgbe ochie sị, unu egbula mmadụ. Onye ọbụla gburu mmadụ a ga-ama ya ikpe, kụgbuo ya. Ma mmụọ onwe m na-agwa unu sị, onye ọbụla buru nwanne ya iwe n'obi
a ga-ama ya ikpe. Onye ọbụla kpọrọ nwanne ya onye iberibe a ga-aza ajụjụ n'ụlọ ikpe. Onye ọbụla kpọrọ nwanne ya onye nzuzu a ga-eje n'ọkụ ala mmụọ. Ya mere, ọ bụrụ na ị wetara onyinye gị n'ihu ebe nchụaja wee cheta n'ebe ahụ na gị na nwanne gị adịghị na mma, hapụ onyinye gị n'ebe ahụ n'ihu ebe nchụaja, buru ụzọ jee ka gị na nwanne gị kpezie, unu kpezisie, bịa chee onyinye gị n'ihu Chineke. Gị na onye gbara gị akwụkwọ kpọrọ gị na-aga ụlọ ikpe, mee ya enyi ngwa ngwa mgbe gị na ya ka nọ n'ụzọ, ka onye ahụ gbara gị akwụkwọ wee ghara inyefe gị n'aka onye ọkaikpe. Onye ọkaikpe were gị duru gị nye na ndị uwe ojii. Ndị uwe ojii were gị tụnye n'ụlọ mkpọrọ n'ịgwa gị n'eziokwu. Ị nweghị ike isi ebe ahụ pụta ma ọlị ruo mgbe ị kwụchara ụgwọ niile iji. Unu anụla na ekwuru sị, akwala iko. Ma ana m agwa unu, onye ọbụla lere nwaanyị anya ka a gụọ nwaanyị ahụ gụọ ya, akwasịala ya iko n'obi ya. Ya mere, ọ bụrụ na aka nri gị ga-akpatara gị ịdaba n'njọ, gbupụ ya, tụfuo. Ọ kaara gị mma ịtụfu otu akụkụ ahụ gị karịa idebe ya atụnye ahụ gị niile n'ọkụ ala mmụọ. Ọ bụrụkwa na aka nri gị ga-akpatara gị ịdaba na njọ, gbupụ ya, tụfuo. Ọ kaara gị mma ịtụfu otu akụkụ ahụ gị karịa idebe ya atụnye ahụ gị niile n'ọkụ ala mmụọ. E gwara sị, onye ọbụla chụpụrụ nwunye ya nye ya akwụkwọ alụkwaghị m. Ma ana m agwa unu, nwoke ọbụla gbara nwunye ya alụkwaghị m ma ọ bụghị n'ihi na ọ kwara iko, na-eme nwunye ya ka ọ bụrụ onye na-akwa iko. Otu aka ahụ, onye ọbụla lụrụ nwaanyị kewapụtara na di na-akwa iko. Otu ọzọ unu nụrụ ka a gwara ndị mgbe ochie sị, aṅụla iyi ụgha, kama nyeghachi onye nwanyị ihe ị ṅụrụ n'iyi. Ma ana m agwa unu sị, aṅụla iyi ma ọlị. Eji n'eluigwe ṅụọ iyi, n'ihi na ọ bụ ebe ocheeze Chineke. Ejikwala ala ṅụọ iyi, n'ihi na ọ bụ oche mgbakwasị ụkwụ Chineke. Ejila Jerusalem aṅụ iyi, n'ihi na ọ bụ obodo nke eze ukwu ahụ. Ejikwala isi gị aṅụ iyi, n'ihi na ị pụghị ime otu ntutu isi gị ịdị ọcha maọbụ ịdị oji. Ya mere, okwu gị niile bụrụ ee mgbe ị na-achọ ikwu ee, maọbụ ee mgbe ị na-achọ ikwu ee. Ọ bụrụkwa okwu ọbụla karịrị nke a si n'aka ajọ onye ahụ bụ ekwensu. Oziọma nke ose bụrụ ụwa. When I was 16 years, when you are 16 years,
you're trying to be independent. You understand what I mean? Trying to be independent from your parents. You like to do those things your parents will ask you not to do. I think some people will relate with it. So that when I was 16 years, I had a friend. So my friend told me, let's go and hang out. So we went out. And my friend had other friends. We were 8 in number. And the place we went, my friend and his friends started smoking weed. And the smell was so good. And my friend will smoke and then pump it out through the nose, through the mouth, and give me one to smoke. I look at it, I say, no. He said, smoke, it feels good. Don't you see others? If you want to smile more, smoke, it relaxes you. I started hearing the voice of my mom in my brain. My mom rented a lot of space in me. So my mom said, if you smoke, I will kill you. I said, no. And my friend was pressurizing me, including his friends. Carry and smoke. It's good. It makes you're a man. Don't be like a boy. Smoke. This makes you a man. I said, no, I will not. He said, you're a coward. Mommy boy, smoke. I said, no, not at all. And they were bullying me, forcing me to smoke. I said, no, I will not. The first reading of the day reminds me of it. And the first reading of the day reminds me that life is a choice. You can make a choice. Even people will not pressurize you to do what you don't want to do. Life is a choice. You choose what you want. The first reading of the day from Sirach says, I place before you life and death. Make your choice. The greatest gift God gave each one of us is the gift of freedom and gift of making a choice. Most of the time we blame people. No. 95% of what happens in our life is our making. 5 is not our making, but 95 is our making. At times we like to blame others, but we make the decision. And that's why I am proposing to you today the 3R. 3R. Remember, review, and react. The 3R. You have to make a choice in life. Something happened to me. I have said it before here. There was a day when I was in St. Thomas Aquinas. I was going to Manhattan. I was in a train. And this man, and I gave a zomo. I turned to this man and said, the man looked at me, spat on my face. Bomaso, Liru. I show me react. I remember my 3 R's. The 3 R of number 1 is remember. The second one is what? Review. The third one is what? React. So the first one came to my mind. Remember whom you are. I remember I'm a priest. See what will happen. If I confront that man, there may be a physical fight. And somebody will take a picture, a video of where people are fighting. Here you have TV, every level. Father Brooklyn diocese, Father Nigeria, Brooklyn diocese, la log la train. They will not tell you other things. So before you make a choice in your life, remember whom you are. Remember you are a child of God. Remember you are ambassador of your family. Remember you are representing Igbo community and Nigeria community. Remember it. Don't react immediately. That's why I tell people, when anything happens to you, breathe. I have a philosophy called stop. That stop means stop reaction. Take a breath, observe, and proceed. That's what I do all the time. So remember whom you are. The second thing you have to do is review the situation. What I mean by review the situation, the implications of what will happen
if you take this decision. Some people don't review the situation. Maybe if you choose, you have to make a choice in life every moment. Waking up in the morning is a choice. Going to school is a choice. Not going to school is a choice. Everything you choose in life is a choice. That's why you have to review it and know the pros and cons in what you are doing, and then take action. Because every action, every decision you make has a consequence. So God is telling you today, don't blame me. Don't blame anybody. Everything lies in you. You have right to make a choice, right or wrong. So remember the three? The three R. Remember, review, and react. Something happened 2 weeks ago, and that brings me to the gospel. 2 people were having issue. Now bamba, they hit, and the people had shouting, one of them well to ora, unyo jugu bianca, mara unya governor. Ora they shift wigi police, shift to your akwe. This man were to ora, I want more and cause up. Why? Obro gonna anger. You see anger. Everywhere. If you control it will damage a lot of things in your life. Anger have destroyed people. Do you know what this man did? This man never took to roll back. Wham! The man had died by war because the man with medical issues. And let us do this man of killing of mother. You were making here. They are got here and they preach this afternoon. Everywhere. God is that obody was oscos back and they again they go oscos won't be. I'm not get up oscos. I'm not even call up oscos won't be. Oscos won't be so bag get up here leave your offering there, go home. Said to go down. Oscos won't be getting trouble. Let me remind you, Iwe is a human emotion. Onyobla neba le wiwe, including mo le ekwu, including wa neka le wiwe, jina weke le wiwe, anofro le onyobla neba le wiwe, chinyere le wiwe. But the problem, iwiwe abrokwa njo. Lo, ihiji iwe we megene we me. And they have baby le kwoku tata. And they have baby le tin the mother trouble. So God is telling you today, how do you deal with anger? And that's the message I'm sending you out today. How do you deal with anger? Maybe ought to him. Some marriages divided because of anger. Igbo community have divided because of anger. Trouble anger, they bute caro. And God is telling you today, don't allow anger to define you, rather define anger. I cannot control how you will treat me, but I can control how I will react to you. Remember that 3R. Remember who you are. When people are upsetting you, breathe. Remember who you are. Review the situation before you react. And make sure every reaction must be positive. Don't go negative. Remember what Michelle Obama said. When they go high, we go. When they go low, we go high. Chineke na agwa m n'ụbọchị taa m zie gị. Dekwa iwe. You will remember this message but so ye bido dekwa iwe lekwa gị. Dekwa iwe lekwa gị. Learn how to control your anger. And finally, osi ngi gbaalụ. Onye okwu ala agara tata. Listen, somebody in this journey of life, they are not only dramatic. There are people who they are not only dramatic, they are toxic.
They are dramatic, they are toxic, they are confusionists. You will meet them in your journey of life. What do you do? That there is somebody you need to forgive. It may be your ex-husband. It may be your ex-wife. It may be the manager or supervisor that fired you in your job. It may be your mom or your dad. It may be your sister or your brother. It may be that friend whom you did everything in your life, lifted up, but this friend betrayed you and destroyed you. It may be. God is telling you, do you know why God said happy? Esemoku blocks God's blessing. If you go to the book of Isaiah, say, Chineke nti eshirie okuris akia dromumbo, but he's not blessing you because there is something blocking you and God. You are not forgiving me because no one has merited. You are forgiving me because you want to free yourself and receive God's blessing. So the message today is, there is somebody here God is talking to. Forgive that person. It may be you. You need to forgive. Because that person you are refusing to forgive is blocking your blessings. Are you ready to do that? It's very difficult. So do me a favor. Just a favor. If you receive Jesus in the Eucharist today, just kneel down or sit down. If your leg cannot allow you to kneel down, you sit down, close your eyes and pray. God, open my heart that I will let go and forgive. Forgiveness doesn't mean but forgiveness, letting go of those anger, frustrations. Of course, they boom obiojo de bumad wala so on ko nya na gafa wala so of course one be la so bugi. God has said, let go. Because you may be here. And don't go for the onya here what you want ko man le wo kwari iwo oje le wona angoro oje Nigeria na wona angoro na eti APC APD PDP la Labour Party you know eba na egbu onwogi. God is telling you, let go. Be happy. Finally, I remind you one thing. The greatest gift you can give to yourself is happiness and peace. Never allow anybody or anything to take it away from you. Ekwe n'otu Chineke so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya mụ emeghị eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha jiri bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ. Abịa kpọgbuo ya n'obe n'ihi nke anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụ, ọ nwụọ, elie ya. Ma ọ ga-abịaghachi ọzọ ọrụgo n'eluigwe nọdụ n'aka nri Chukwu nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etogodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu na apọstọlik.
ekpere nke ndị kwenu ndị ga-ekpe ekpere nke ndị kwenu mmadụ ịtọ ga-ekpe ekpere nke ndị kwenu. Chineke nnapụrụ ife niile anyị na-ayọ gị n'ụbọchị taata ị gwara anyị ịhọrọ ihe ọma hapụ ihe ọjọọ ka inye anyị amara anyị ga-eji na-eme ihe ọma oge niile. Onye nwanyị nụrụ arịrịọ anyị. Onye kwere eluigwe na dị nwana anyị nụrụ arịrịọ anyị ka anyị kpee ekpere maka emume anyị ga-eme ụbọchị ụka na-abịa fly to Egypt ka mmemme a gaa ọfụma. Anyị na-erotakwa n'ụzọ pụrụ iche obodo anyị bụ Nigeria in this critical moment, ka a ghara ịkwafu ọbara n'ụzọ ọbụla, ka ihe niile gaa nke ọma. Anyị akpọkuo Chineke ka ọ bịa take control of every actions and everything a ga-eme na Nigeria. Ka Chineke jiri aka anyị họpụtara anyị onye ga-abụ ezigbo mmadụ ga-eme ka Nigeria dịkwa mma ọzọ. Anyị ayọ biko dị nwa na anyị gwazie Chineke ihe ndị ọzọ na-akpa gị na mmụọ. Anyị na-erotakwa David ufere etu Veronica na ezinụlọ anụfrọsị wee yọọ. Onye nwe anyị kwe ka ekpere na-ayọ anyị na-ayọ bụrụ ihe ga-amasị gị nara anyị, ma si na tọhapụ anyị agbụ ọbụla ji anyị ma gbuoro anyị mkpa anyị niile site na Kristi onye nwe anyị.
na-asị osebụrụwa Chineke anyị naranụ. Di nwanụ anyị na-arịọ ka onye anyị na-ehunyere gị gwụcha anyị, mekwa ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị na-eme uche gị ruo n'ọnwụ iji wee nweta ụgwọ ahụ dịrị gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu ka anyị nye dị nwanne anyị Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa esiri esi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile na dị nsọ. Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi nwanne anyị, onye jiri ihe ebere nwụrụ maka mmehie mmadụ, kwere ka a mụọ ya na Virgin Maria, ọ bịa gbapụta anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọnwụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebughị oge niile na ukwe na-asị anyị na-arịọ gị ka ido onye ndị a nsọ site n'ịgbasa mmụọ gị ka e wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ, ka o jiri aka ya wee nara wee racha nye gị ekene na otito onye nwe ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. My Lord and my God. Otu agwa ka o si mee mgbe ha richara nri ya si o buru iko mmanya, nyekwa gị ekene na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke my Lord and my God. Ka anyị gwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-emeghe ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa anyị ebunyeghị acha nke ndụ na iko nke nzọpụta, anyị na-ekene gị n'ihi na ị gwara ka anyị dị mma ikwu n'ihu na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gazuru ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko nu meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịgo n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile.
ụmụnna ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri akpọkuo Chukwu nna nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ osebụrụ na ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke a site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na nje oge niile gbaalụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, biko elekwana anya na nje anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịgo n'otu mgbe niile ka uche si chọọ, nke ọ dị ndụ na-achị ebe ka udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị rịta n'onwe anyị ekene nke udo. atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọ lori nke nwa atụrụ Chineke.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, inyela anyị nri ọma nke eluigwe, biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke ahụ na-enye ezigbo ndụ site na Kristi onye nwe anyị. Can you be seated, please? Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is to help the parish defray expenses. Choir. Otuto dịrị Jesu. We remind you to please continue to wear masks for the safety of the children and families. Please support Salve Regina Catholic Academy's raffle fundraising. Tickets are on sale at the rectory, $20 each, for a chance to win water park overnight trip for 6. A 65-inch HD TV and home theater, or a 2022 MacBook Pro. Stop by the rectory to get a ticket. Also see the representative at the back. Okwu akpụ n'ọnụ wụ flight. Okwu akpụ n'ọnụ wụ flight. Okwu akpụ n'ọnụ wụ flight. Ordinary bulletin is also supposed to be in the tablet, but I'm from tablet and as well. I'm not there. And even the net news, you know, the Catholic Network net news, they will be here next Sunday to cover the event. That's why Njisonyawana will be at his or her best behavior. We have to show our best foot forward, because this thing will be transmitted live here. And no other than the Bishop of Brooklyn himself is coming here. Bishop of Brooklyn, Most Reverend Robert Brennan, will be coming here. I know dinner 2 weeks ago na Brooklyn eba, and my bishop na-eje nnukwu ụkọchukwu ka ọ bụ, ọ na-enwe ndị na-esi n'azụ ka anyị mechapụta n'onwe anyị iru. Unu mana bishop dị major ma bụ ihe a na-eme, mana onye nke a bụ onye ọfụ. All first impression matters. Ihe anyị gosiri ka oge ji ma ka ọ ga na-abịa every year. So bikonu ụmụ nwanyị, onye ọbụla yi uniform ya, onye ọbụla yi uniform, ọ bụ na ịmara ebe ọ dị bido tata chọwa ya, maka ama m na ị ga-enwego ndị nzokpu nke ha somewhere. Onye ọbụla yi uniform ya, ụmụ nwoke ọ dịkwa m nke ọfe ụmụ nwanyị gotere anyị ka anyị nwa ga-eyi. Kedu ihe unu che ka ihe a na-eyi? We don't have the uniform, but
Ndị okay. One house. Oto diri Jesu. Grand night at Bishop Nabia here, and then when council here, I think the night should be able to be represented, right? Okay, so the color guard, I know the color guard, I was the same uniform. Man, mother, then we go here now. Man, okay, in a black suit, at least black suit. We go to the whole night. In black suit and possibly the ball dress. So, I got the mpa. Na go square bishop. Na we night na this parish. Biko onye ọwụna. Onye chọọ dị akwa nke efugo bitie Christian mother ka I were ọzọ ka ọ ga-esi bụ free. Lọk I nwere bụ na anyị ama mme increase dị ego maka na anyị gorie mgbe ego ka bụ 320 naira. Kịta ọ bụzi 7 something or if not 8. The luck I nwere bụ na anyị ama mmeri ga increase. So you just get it at the old price. Okay? Biko onye ọwụna ka anyị gbaa mbọ. Unu matata bụ ka eji ekene agọzi ndị nna fada. Ndị nne biko kụọ na ịgba ka ndị nna pụta ka agọzie ha. Ka a na-eme nke a immediately after mass ndị kwaya unu nọ ebe unu nọ anyị ga-enwe small practice ebe a. Unu fo ka na-ebu equipment echetazị m ka esi etinye ihe niile agbafuo na ọrụ na 3-4 years mbudebe ihe a etiberie ihe njibute taa bụ ka mmadụ ka ọ ga-ekwekwa mme mbọchị ụka ka m practice ya taa mana ana m achọ cable here and there konkwo ị ga-agba mbọ gote enu m cable amana m ihe niile anyị wụsa na basement a na-achọzi ụfọdụ achọ ọzọ si m na ọ dị na basement mana achọgidego m ya. Baby Jesus ọkwa m gwara anụfọrọ maka baby Jesus gị na ndị parish ekwurekwu maka ebubere ya na chambers ndị night ihe unu ụfọdụ ndị parish bụ kere ebe ọ dị ebe a ka mma ọ dị. Amam ka on outside na-ekwu ya ka o chem na ọ nọ n'ime ụlọ ụka. Ndị nna gbagotenụ fọ ngọzi. Nations of men follow me. Lord,
onye kere ụwa onye ọma onye ọma mama ekele ịdị mma onye kere ụwa onye ọma onye ọma otuto dịrị Jesu. Biko, going back to the flight, unu ma not tata ka nkwa any pledge will be redeemed maka na a ga-ejizi wee kwakọba ihe a ga-eji wee mee entertainment coming Sunday. So biko, onye aka emero redeem his or her pledge ka ọ fụkọ nkwụ Solomon on the BC ibe na-agbasa akwụkwọ nna ịbịa tata for the first time n'ike emero ọ dịghị n'obi ime pledge. The pledge sheet dị na forum onye ọbụla na-afụ ya anya sa nsogbu adịrọ anyị na-eme ọfụma. Just to remind you, Natata ka na-eme swearing in of the new executive n'obi Igbo. Unu mana both Igbo and onye na-esote ya bụ ndị St. Fortunata Nwakamma and V Power. Ha na-abụ bụ isi sekpụ ntị na obi Igbo kịta ka anyị jee. Ha si na a ga-enwe entertainment ife anyị gwa m and ịnọdụkwa behind ikirie Super Bowl with them. Enwe interdenominational mass. Father Cosmas ga-eso wee ka ụka ebe anwa. So ama m na anyị aka go here, but I ga-anọzi there wee witness here the swearing in. Otuto dịrị Jesu. Enwe birthdays. Enwe ndị birthday. Uru ọma. Onye ka eji nwanyị ekwu ma Solomon inwe birthday. Ụlọ ọma. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear, dear. Happy birthday to you. Amen. Amen. Anyị nwa anniversary. Ọ profita enwe ihe na parking lot. Okay. Yes, ama m ihe ụlọ ọma ga-eme. Enwe something a ga-eji wee mechaa ọnụ na parking lot agbasa. Ọpara fada na-enye m signal. Biko, this is our sister, the Haitian, Mel announced last Sunday. No ga-enye $50. She gave me the $50 today. Enye go mi NWC ibe. Nwa anniversary. No anniversary. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Ndị committee wait behind too for assignment of duties on that day.
the flight committee wait behind, as well as in the choir, Biko. Solomon Abo, Solomon Abo, thank you. Tobias Nna, Guru Debu, our lector, thank you. Ndina Akuegu, Nandine Kukwe, thank you for your beautiful voice and the music. The ushers, thank you for your service. And I'm thanking you for coming out. Listen, for coming out to celebrate this Mass. With you, I will not be a priest. So, you will not be about Mass. So, thank you for coming out to celebrate this Mass. I appreciate you. Have a beautiful week. Oh.